Ka anyị kpere nu Chineke. Eze nwanyị na Chineke, lekwa ụmụ gị, ụmụ Arọ, iji gọzie Arọ, ụmụ nganga, ụmụ eji eme ọnụ, ụmụ etere mmanụ pụrụ iche, ụmụaka ike nga Chineke nọ n'isiwo na ndụwo, ụmụ Chukwu. Papa nke eluigwe, ana m agọzi ụmụ gị ebe ọ pụrụ iche. Mgbe oru gị nwoke Solomon rụgbara ụlọ ebe a ma-efe gị, ya gọzie ụmụ Izrel. Ngọzi ọhụụ gbuo ire, asị na mgbe ya na a na-abụrụ gold ka akpụrụkpụ n'ala Izrel. Papa nke eluigwe, a sị na ihe ị mere mbụ n'ime emenaga ya ọdọ, ma ọ bụrụ na ekwere aga ndị mere mbụ zakwere. Anyị were obi olu na-ekwe na zata gaa n'ivu ngọzi Chineke pụrụ iche ma dakwasị ụmụ Arọ na Amerịka. Evuru wee rutute mbụ womeru ya zana ugbu a gaa n'ivu. Na ihe ọbụla wo na-eme ọmapụsị ive bụrụ ihe ziri ezi, ihe dara ọkpụrụkpụ, ihe dị mma. Ọ dị onye ma akpa mbe n'ibe a. Ịma gọzie ọrụ aka wo, gọzie ọpụpụ wo, gọzie mbata wo, gọzie okwu ọnụ wo, ewo mmanụ pụrụ iche n'isi n'ivu ma abụ ivu ngọzi, ivu nnabasa, na ibe ọbụla wo gara mmadụ kpọwa ivu ọmadelewa akpọla Chineke ivu. Anyị na-arịọ gị sị, gọzie wo n'ezi, gọzie wo n'ime ụlọ, gọzie wo n'ime mmụọ, gọzie wo na mmadụ, gọzie ụmụ wo mụrụ amụ, gọzie ndị hụrụ wo n'anya na ndị hụrụ n'anya. Mgbe ọbụla anyị na-anụ nkụtụ ụwa ma na-anụ nkụtụ ọṅụ, a sị nke Papa bi n'eluigwe, zata gaa n'ivu ụmụ Arọ jụọ aka n'ibe olu ibe asaa mepere wo n'aba Jizọs. Wokuo mmadụ olu mmadụ asaa ma zawo. Ebe ndị ọdọ na-aga asị wee abaghị kwa nwa Arọ gaa n'ebe ọhụ ụzọ ejiri aka emepere nwa Arọ ya abaghị. Ihe ndị ọdọ apụghị ịma ọ ime, nwa Arọ mee ama ya, mee ya, avụ ya n'anya, maka na ngọzi Chineke adakwasala ụmụ Arọ. Biko gọziere m ụmụ gị ebe ọ pụrụ iche. Ihe ndị a niile ka a na-arịọ gị zanaba Jizọs Kraịst bụ onye nwe anyị. Maazị